Ọ bụrụ na ị dị afọ 14, 15, 16, ọ bụrụ na ị karịala ya mana ị nwere ndị dị otu a, were ihe onyonyo a zi ha maọbụ gee ntị maka ha. Ọ na-eme mmadụ nọrọ n'ogogo dị otu ahụ, n'afọ dị otu ahụ, bụla nwoke maọbụ nwaanyị, ndụ a na-ebi na gburugburu ha na-akpali mmụọ ha ka ha sonye, ka ha sonye. Agwa a na-abụkarị ka ha sonye n'ihe a na-eme, ka ahụtakwa ha na ha so. Oge ụfọdụ ha adịghị eme ihe a n'ihi na ọ na-atọ ha ụtọ, kama na ha na-eme ya n'iji gosi ọha na eze na ha etoola, ha etoola ma bụzikwa ma ụmụazị. Oge ụfọdụ a na-agwa ha okwu, ọ dịghị aba ha na ntị. Mana ihe m nwere ịgwa gị bụ onye dị otu a bụ nke a: oge ga-eru mgbe ọ ga-abịa ile anya n'azụ, cheta ihe ị mere n'ọgbọ gị a, ị ga-ama na ọtụtụ ihe ndị ị mere bụ nzuzu kpaliri gị. Ọ bụrụ na ị kpachaghị anya, ị ga-eji ugbu a mebioro onwe gị ọdịnihu. Kwuo na m gwara gị. Ihe m nwere ịgwa gị taa bụ kpachakwara anya gị, uche gị dịkwa ya o. Igbo na-asị atụọrọ ọma ya mara, mana atụọrọ ofeke, ofenye isi n'ebe dị ya mma. Ị mara asụ, ị sụọ n'ikwe. Ọ bụrụ na ị maghị asụ, were ọdụ pịarisi apata gị. Obi Igbo, ekele m unu. Pụtawa n'ezi na ụmụ amadi na-eche unu. Ụda nsọ.